Ị ma afa mkpụrụ osisi a? Ama m afa mkpụrụ osisi a. Kedu afa ya n'oyibo? Afịa n'oyibo bụ tomato. Kedu afa ya n'Igbo? Afịa n'Igbo. Ndị be anyị ọ mara ya. Akwụ na afụgo ọ dị mkpa na anyị ga na-asụ Igbo. Ihe ọbụla anyị na-eri bụ mkpụrụ osisi. Ị mara afa ya n'Igbo, ị mara afa ya n'oyibo. Ị mara afa ya n'oyibo, ị mara afa ya n'Igbo. Maka na ọ dị ọtụtụ mkpụrụ osisi anyị na-eri n'obodo a, anyị mara afa ya n'oyibo mana anyị mara afa ya n'Igbo. Mommy, excuse. Good afternoon, ma. Biko ewekwala iwe. Anyị bụ Nnụnụ TV and Comedy. Kedụkwa n'afa nke gị? Okay, ama bụ Mommy Chuchu ama na Aba. Mommy Chuchu. Yes. Ama gị ọfụma na Aba niile. Aba niile. Ọ gị mụrụ nwa? Nwa m nke last born. Wow, fine boy, how are you? Say fine. Ọ dị ka graduation ka unu na-aga? Anyị na-eje graduation na Elite College. Okay, beautiful. Ya dị mma. Akwa onye Igbo ka ewu? Abụ m onye Igbo. Ị mara asụ Igbo ọfụma kwa? Ama m asụ Igbo ọfụma. Okay. O nwere challenge anyị na-eme. O nwere mkpụrụ osisi ndị anyị na-erikasị n'ala Igbo a. Anyị maara afọ oyibo ya ụfọdụ. Anyị maara afọ Igbo ya. Nwe ụfọdụ ndị anyị maara afọ Igbo ya, anyị maara afọ oyibo ya. So anyị sị na anyị ga-eweta mkpụrụ osisi ịtọ kịta na-agosi gị. Ịgbanye afọ oyibo ya, ịgbanye afọ Igbo ya. Ịkpọta afọ ịtọ a, anyị gị 5,000 naira ebe a kịta. Ị dị ready? Adịm ready na. Adịm ready. We are for real, ọ bụrụ ka egwuregwu. Adịm ready. Ị mara anyị gba gị na anyị bụ Nnụnụ TV and Comedy. Okay. Anyị gosi gị mkpụrụ osisi ịta kịta. Ịgbanye afọ Igbo ya, ịgbanye afọ oyibo ya. Kwesị na ị dị ready? Adịm ready, ọ bụrụkwa nke mma kpọnwụ. Okay. Hey, let's go. Kamera bịa nso. Ị ma mkpụrụ osisi a? Ama mkpụrụ osisi a. Kedu afọ ya n'oyibo? Afịa n'oyibo bụ pear. Afọ ya n'oyibo bụ pear. Yes. Kedu afọ ya n'Igbo? Afịa n'Igbo bụ ube. Hey, good to go. Good to go. O nwetere afọ ya n'Igbo bụ ube. Afọ ya bekee bụ pear. Ị ma nke a? Yes. Kedu afọ ya n'oyibo? Afịa n'oyibo bụ banana. Afọ ya n'oyibo bụ banana. Yes. Kedu afọ ya n'Igbo? Unere. Unere. Nwaanyị achọkwa iri ego anyị ndị be anyị o nwetara afọ ya na oyibo bụ banana. Afọ ya n'Igbo bụ unene. Ee, nwaanyị achọkwa iri ego anyị Ị ma afa mkpụrụ osisi a? Ama m afa mkpụrụ osisi a. Kedu afọ ya n'oyibo? Afịa n'oyibo bụ tomato. Kedu afọ ya n'Igbo? Afịa n'Igbo. Ọ chokugo. Kedu afọ ya n'Igbo? Ndị be anyị ọ dị gị interesting. Afịa n'oyibo bụ tomato. Kedu afọ ya n'Igbo? Anyị nụ bonus. Kedu afọ gị ọzọ? Afọ m bụ Mommy Chuchu. Mommy Chuchu. Yes. Mommy Chuchu. Chee anyị ga-enye gị bonus. No, anyị ga-enye gị seconds iji wee chekwa ọfụma. Ọ bụ na ị chesịa ịma ha afọ gwa anyị. Anyị ga-agwa gị afa ya ebe a. Biko onye ma ebunyekwala expo ya dị eme ihe expo ebe a. Maka na ọ na ọzọ taa kịta were 5,000 naira. Ihe a bụ ebe chere aka mgba n'iru. Kedu afọ ya na Igbo? Okay. Going, gone. Ndị be anyị ọ mara ya. Akwụ na afụgo ọ dị mkpa na anyị ga na-asụ Igbo. Ihe ọbụla anyị na-eri bụ mkpụrụ osisi. Ị mara afọ ya n'Igbo, ị mara afọ ya n'oyibo. Ị mara afọ ya n'oyibo, ị mara afọ ya n'Igbo. Maka na ọ dị ọtụtụ mkpụrụ osisi anyị na-eri n'obodo a. Anyị mara afọ ya n'oyibo mana anyị mara afọ ya n'Igbo. Ọ dị ọtụtụ. All few ka anyị mara afọ ya n'Igbo ma mara n'oyibo. So, mama dị very very wonderful. Kedu afọ gị ahụ esi na? Mommy Chuchu. Mommy Chuchu. Ọ bụrụ mmadụ ncha niile mkpụrụ osisi na-abụọ ngosiri ya ga-amata nwa afọ ya n'oyibo mara afọ ya n'Igbo. O nwere ike mmadụ ncha mara ube na ọpịa. So nke a bụ tomato. Afọ Igbo ya bụ ụtụbala ala. Ụtụbala ala bụ afọ Igbo ya. Nwaanyị a aka erigo ego anyị ọ bụ na ọ kpatara na ya bụ ụtụbala ala. So ọ ya bụ afọ Igbo tomato n'oyibo. Igbo izugbe ya ka anyị ji wee bịa taa. So mana anyị kelere gị, anyị ga-enyetụ gị bonus because ị trayere ọ dịrị izi for giving us your time.
Ngba Jidenka for giving us your time. Thank you, sir. Afọ anyị bụ Nnụnụ TV and Comedy. Anyị nọ na social media. Anyị nọ YouTube, anyị nọ TikTok, anyị nọ Facebook, anyị nọkwa Instagram. Anyị na-emekwa ọfụma. So nke anyị ji wee bịa na nke ikpeazụ a ime ka ihe asụsụ Igbo anyị nwee ike na-akwụdosi ike ọfụma.